igwe obodo na-amasị gị Ugwumba na ife ya eme chakwa maka okwu ihe izi ajọ bụ ọ na-azụrụ m family mba ọ na-akwụ m ugwu na mba gịnị ka ọ na-emere m oji si ihe mmemme ewetagharị ka ahụ bụ echiche nke mụ abụ echiche exactly so we think differently onye na uche ya so na APC batara ana Igbo even ha butekwa rice ma ọ bụ mara ihe na-eme APC bụ unu si na ọkụ adịghị ebunye unu rice unu si na ụgwọ akwụkwọ ọlụgọ na-ebunye unu rice unu si na fuel agara na-ebunye unu rice everything bụ rice a na-atinyezikwa obere indomie obere ụmụ ihe paketi indomie ha jije were achọ ka atọ ọhụkwute so ihe kwesịrị na-adara bụ AP rice mana ihe ọbụla ihe mena ọhụ maka ana Igbo bụ ndị dị resolved n'onwe ha ikecha ego onwe ndị ya anaghị ego ahụ tụkwa against you nwee ndị ya anaghị ego ahụ ọsị hosọs of vote ọtọ maka ihe gbabara na most of ndị Igbo kịta maka ihe ebe nwere nsogbu gbara na most of ụmụ anyị eji bad DNA wee mụ ụfọdụ ha dịkasị n'ime mkpuke ụfọdụ bụ nnebe amụta ka esi wee je ha ejiri eji ka ndị Igbo ihe ma ọ bụ ọcha gwute mana ihe m na-achekwa gị ebudata na APC mana ana Igbo bụ n'oge area